GRA. GRA na leg ebe a bụ GRA n'obodo Enugu. Ifeana kwa ụzọ dị tọgba chako, ndị mmadụ na-eme sit at home nke ndị IPOB sịrị ka onye ọbụla nọrọ n'ụlọ n'ụbọchị nke taa bụ 1st of October, mana ụzọ niile tọgba chako, ebe a na-ekpogbu ekpo ile anyị fụna m ewere ndị afọ ụzọ tọgba chako n'ebe niile. Ndị mmadụ were ndị pụta, ụgbọala adịghị agba, a na-eme sit at home. Sit at home ka a na-eme. Ndị na-agba abụfụ ji egwu ka ha na-agba, were ndị afọ obodo tọgba chako, ụzọ niile tọgba chako na GRA nke Enugu. Ebe niile ịfụnanụ ya ewere ndị pụtara maka sit at home a na-eme. Ihe afọ aya ka ị na-ekiri ugbu a, sit at home. Ihe na-agbaji egwu ebe niile tọgbara chako ya ka esi eme ya. Ife ebe niile tọgba chako, ebe niile. Ebe a na-ekpozi ekpozi, ebe niile ekpozi kwa dị ekpozi ekpozi kana ebe niile tọgba chako, a na-emegha sit at home. Ọ dị mma na afụnanụ ya obodo Enugu.